You know where you are? This is Nollywood Pictures TV. Nna na anyị nwa bụ ndị okenye. Ọ na-adị na-agbagharị anyị anya. Biko nna akọwalụ m. Ne afam bụ Tony. Abụ m onye Akoma village n'Ụmụọta. Ewo. Ụmụọta nke anyị. Nna nnọọ o. Thank you mama. Nnọọ. Ne biko o nwere ihe nji maka ewe bịa. Ọ gbasara nwa bụ Nonye. Abịara m fụ Nonye nwa gị nwa bịa like ya like it so much. Ọ bụrụkwa oyiyo ma imebe enyi. Achọrọ m ịnụ ya anụ. Mana gwakọta onye gwakọta ya okwu. Onye kwere ekwe. Even onwe mbọsị m bịakwuli ya na nwanne nwa wee kpalisisi ya m. Fa wụrụ m na nna nwefe kpalife nyere m dadị. Ewo. Gị nwa bụ onye chọtara Nonye ofu mbọsị nwa m nwoke na-akọwa m na onwe nwata nwoke chọta Nonye. Ya na nwanne ya nwaanyị wee jide nwoke a wee kpalichacha. Gị? Mama. Nna biko. Ka njikwu anya abago mbụ ya n'ụna. Ka ọnụ ya n'ụna. O wutaka m. Ejizi m aka m na-ayọ gị kịta. Onye na-eni ebe ọ chigobere ukwu n'elu iche na ọ ma ihe. Ụmụazị. Ma ọ bụrụ ma nke igwe adịm ewezi iwe. Ejigo maka na onye gbaghalụ ife niile fa kwuru ma family mbọsị ya. Maka ịhụnanya nwere ebe Nonye nọ. So onye m ji wesi ka m bịa kwafuzie gị n'onwe m biko na-asị gị isoro ya ọlụ m ya gwalụ m ya okwu ka o wee kwetanụ. Ọ bụrụ ịbịa mebi enyi ma mebi ọyị ma ebe enwe ife mpịta anụ nachọrọ m ịnụ ya anụ as my wife. Afọrọ m n'anya so much. Ndị biko ka ị gwalụ m ya okwu biko. Ife ije maka ya bịa ebe a bụ ife ọma. Na ije gị ga-abụkwa ije ọma. Ị ga-ewetakwa n'ife ọma n'ụlọ ma. O? Hey. Nnọọ. Hey. Echefuzikwa m ịchọlụ gị ọjụọ. Maka na mbịazi mbọsị ọzọ ezie m ya ọjị. Ka m bịa gbada o. Nne thank you o. Ngwa. Ije ọma o. Nna agaghị amasị m ọfụma mana abụ m mama Odele. Odele. Okay. Odele. Madam, Kevin. So Odele. Asịkwana nka mbịa ya oge nna. Biko, o tegokwe na Odele anọba. Biko mezie na ebere kpọpụta ya. Odele anọkwa with police. Ọ na sel. Agba m na ọ nọ na sel n'aka ndị polisi. Mana Prince, ịmakwara na ọ bụ ihe ọbụla i kwuru n'okwu abụ ya ga-eme. Ọ bụrụ na inye ọda kịta ka ewepụta ya. Biko na ana m ayọ gị biko. Gere ntị, ebe anwụ ọ nọ, ọ bụrụ ogbugbu ka a na-egbu ya. Ọ wụ isi na-anụ ya ọkụ, asị ka edo ya dị aka isi ọkụ low down. By now ọ ga-afọ ahụ kapụ n'ime sel. Nna biko aghọtakwanụ m biko. A sịkwa na egbuo m iwe na ịmụ usi. Biko mee na ebere biko. O ibu na ọ ya nwasị m bịa yọọ gị. Iji wee gosi na ike agwụghị ya. Okay, don't worry, go. I'm going to board the DP, okay, release here. Thank you. Nonye. Ma? Ha. Ma, ị na-akpọ. Na-akpọ gị nọdụ anyị. Nonye. Ma. Onwe ife nchọ ịjụ gị. Ịchọgokwa na ịnụ di. Mine, didn't turn by turn now. Usolo, olu turn no. Ife nji na-ajụ gị ajụjụ abụna
o nwere nwatakịrị nwoke bịara ebe tata ọ sị na ọ maka gị ka o ji wee bịa na ọ fụ gị n'ụzọ na kemgbe ọ fụ gị n'ụzọ na o nwee mmasị ezigbote mmasị n'ebe ị nọ ya wee sị ka ya bịa n'ụlọ onye ka m ji wee sị ka m jụọ gị kedu ife bụ uche gị ma o nwere ka isi akọsị nnọọ ị na-akọsị minus 2 n'ụdị ụdị aka ị na-akọ ka m ga-esi n'ụdị ebe Nkechi nyere anụ wee dị n'anya ị na-ekwu maka Nkechi nwanne gị nwaanyị ndị be anyị si na ada akwụ n'ọgbala ọ n'usoro were achụ ego otu a ada akwụ n'usoro anụ di bụ akala aka otu a ndị mmadụ si abịala gị ijebe maka na ụnụ abụọzi ụmụazị maka ọ bụ na gị nwa apụ ọ bụdị na ofu onye apụgo n'ụlọ karịa ka mụ na ụnụ ncha ikposara n'ụlọ mmanya adịza na-agwa m ife a biko adịza na-agwa m ya iche ka eyi ifu na ọnwa nke ọ dị nnu ọ dị kịta apụọ nyanwa aka nọdụ ịma na ndị ụwa ga-amụ apụka n'ife a biko ngwa ka mụ na ụnụ kposara ebe a ka anyị nọrụ egwu dina na ana dina na akwụkwọ ya ọkwa mụ na ụnụ n'ụlọ ka anyị kposara ihe anyị na-ekwu kịta ọ daghị na ka isi wee sị ka anyị kpọpụta ya nwata na nga makwarụ o mere kpọrọ ndị nze na ndị ọzọ onye owu dịka m wee kpọchie na polisi ọ nọzụgo ya ofu ọnwa anyị hapụ ya ebe ahụ ka ọ taa ụfụ ka ọ ma na egwu a na-agba bụ egwu ụmụaka anyị ma na ihe the boy mere adịrọ mma but we have punished him enough. Anyị ga-egbuzi egbu. Prince, ịmadịkwa ihe ị na-ekwu asị m ịmadịkwa ihe ị na-ekwu bịa ọ bụkwa ihe etu a ka nna gị si wee chi anyị ọ bụghị etu a ka nna gị si wee chi anyị at all biko hapụnụ nwata ka ọnọdụ n'ebe ahụ taa ụfụ. Oh no, this is not my father's dispensation. This is my era. Ọ bụrụ otu aka nna m si chi unu bụ otu aka m esi chi unu. I want Odile to be released. Period. Ngwa ịchọ ka release ya ọ ndị ga-ekwu nke ya eme ka njefu onye isi ndị polisi DPO ka ngwa ya ikwu. Okay, if you get there, tell him to come. Abịasị m dịka isi wee Thank you, Mama. Echekwa m ozi izi m kemgbe m na mbidogodo babali ya mba maka ihe ha na-ege mbọsị anyị bịa wee na-akọwatara ya na ụda adị mma nwaanyị ịkpali nwoke otu osokwa nwoke anya dị na nwaanyị ọbụla na-akpali nwoke na-achọ ihe na-eme otu ekwule ka ọ dị maka na ọ bụrụ nwoke nwere obi ọjọọ ọ chọba ihe ọ ga-eme nwaanyị ya mana ekele ka gị otu isi wetuo n'obi na nke a izi m ọ dịkwa mma otu isi were bịa ọ bụ na ọnụ ya na mma akpụ ya ka kparakpụta gbaa n'iru efi obi bụ m sa aṅụrị mama I am very happy. Nonye ma no Mibo ke ihe na-amala ọsọ onwe ihe na-eme gị
ihe mkpọ gị maka onye ga-aba onye aka nna agwa gị maka ya ọ sị na ọ chọrọ ịnụ gị bịa nwoke m ọ na m akọrọ gwa gị bifo na m adịrị interested mbọsị ngwa gị akpụ mmiri n'ọnụ wee gwa gị kedu ihe ọ dị akwa gị na ọmabe mfọsen ama mfọsen gị bịa ka ihe ọ mana nọ mmiri mechie ọsị mana nọ achọkwa m ya tụọ maka gị nnọọ ma nji wee distọb m n'ihe m na-eme n'azụ ụlọ achọkwa m ụdị egwuregwu a kwụsịkwa anya ya ma biko ndị m bizi na-eke ọ dị jide ọnụ gị n'ọwa aga ọnụ ebe a mama ebe na-emezi ọnọgwụ ihe m mere Prince ọkwa na igwe anyị nwụrụ m gaa n'ime ahịa ma ndị ọkada ma ụmụ nwaanyị na-ere ogiri ma ndị na-ere akwụ na-agwa ha na igwe nwụrụ ka onye ọnwụ na-abịaba ndị akpọ m ebe a were ụtalị pịọm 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 mmepe azụ m ebe a ị ga-agbara m ọsọ ọkwa ya m werezi iwe ga-akpọ polisi ọgwụkwana ọkwa ihe eziokwu ọhụrụ ihe mere anụrụ m n'ihe na-eme gị ha mmanya you drink a lot. Hey, ana m aṅụ mmanya ma ana m achọ okwu nwụcha m na-agara onwe m ịṅụchara na-ekwu eri na-agbago ikwuru gbada na-ekwuba nke gbasara gị maka na agbasara gị henceforth ị ga na this palace ka m wọchịa gị closely ka afọzi ka esi na-eweta mmanya na-aṅụ ị ga na this palace mma na ebe a ị ga na this palace I have to watch you closely ka afọzi ka esi weta mmanya gị na-aṅụ. thank you mma nọ Prince uche ga-adịkwa No, don't worry. agịrịga mmadụ a ka ị na-ahapụ na palace. I know what I'm doing. It's okay. Yeah? Borea. Take him to the boys' quarters. ngwa n'onwe ebe nchọ ka ije kịta eyipụkwa n'akwa etu anyị dị adịgo mma ị ga-eje na nke Prince iruo gị kene na nke Prince kwa ga kene Prince ị ga-ege kene ka ị na-agazi ebe ahụ eme biko gaba ngwa ịmakwa na nna gị bụ onye owu obodo a ọ ya bụ na ụmụ mama bịa kenezi Prince na ọ nata na nna ya nwụ ịchọ ka nke m dị iche ọ ga na-atụ anya ndị be m ka ha bịa kene ya ofu one by one ọ mụ bụ onye owu ịchọ ka mụ na enwe nsogbu ga kelee mana aka m batara ịnụkwado ihe m na-egwu a sị gị gaba ozigbo etu anyị dị adịgo mma abalị iche nji akwa etu anyị dị adịgo mma gaba biko Adima. Obviously, no. Eh. Okay, pack one. Adima. Wow. Mpangwa na inata. So msikambia kelegi. That's good. I forgot again. Amara. Okay. All right. You know, keep killing me for that one. Okay. I'll be trying something for one. Okay. You don't want. Go. I want to. Meta. Papa. Ibatago. Afụkwa n'ihe mere taa, be Prince. Afụkwa n'ihe o mere taa. Gịnị?
Afukwana ye prince na nta. That is a worm na akpata. Aga m ebe a now. Kisi egwanu m no. Ngalu siya na mbekwala ekene na mpam gwa m na onata. So nsika mbia kene ya. Hey, mi ozobe. Obuluku ya tikom. Po. That is a if I odise mo ka mo abu. Amusuneria. If you home today. Omakwa no mo no wuke. Omanu now. Agwa mia, even say you want to meet Jackie. Simu asnibu no. Say amuka no. Ojo ma fam. Say na fam bo amara. Oku yozo. Muwa bara. Ko bunana. Sabi papa dia. Tamba go di muno. Hey. Akabela. Nwa na-abịa n'ebe a na-ayọ n'ayọ. Ka anụ ọhịa mechara anya. Nri mere mgbe na-arapụ. My prince. Ichie, Okafọ. Hey. Ihe menụ na asị na ihe ọkụkọ bụ mmiri achụ. Ya ahụ siri ike. Ọ eziokwu. Mmanfụ ihe ọjọọ gosigo nwa ihe ọma ka m gosigo. Ya ka m ji kpọta nwa ada ka o biri na be gị. Hey, Ichie anyị enwekarịkwa maid. Enwere m like 4 or 5 maids na this house. But another one no by it. Not this too much. How carries. Most of them away for an from morning till night. My prince. Ichie. N'eziokwu kwa ebe ukwu m na-abanye wụ na achọ m ka ịnụ ya. My prince, it's not there for nwa ebe. Ọ nne na nna dowere ya ụtọ ọ dị. Ahịa ọ ga-azụ ya zụpụtara gị ego. Ọrụ ugbo ọ gbachiri ike na ya. Nke kasị nke o sere gị nne aka agwụ. Ichie Okafọ. Ịgbaligo. Ndị be a na-asị na ọnwụ onye hụrụ mmadụ n'anya na-emere ihe ọma. Eziụka. Ịghọtara m ya ka nnụ. Good. My dear. Gịnị aha gị? Aha m bụ Chioma. Chioma. Ka ị kọọsụ ego na school? Koske. Mba. Akwụsị m na elementary 6. Elementary 6? Ka ị kwụsị? Ka ị nụzie enu di? Di ga-ese ndị gị to GS1. Ilekwe common entrance? Prince mba. Ọkwụ nne na nna. It's okay. Ebela. So Ichie kpọtara so no I send there to secondary school from GS1. So bad. Afọ ole ka ị dị? Amụ m na 1979. Ichie? Ihe kwa 34 years. Ọ gị na-atụ ashị? Agba m ọfụma. Ichie akpọtara old model. My prince. Ogini. O nwere ụmụ agbọghọ na-achọ gị n'ilo. Ụmụ agbọghọ. Ụmụ agbọghọ ha nọ n'ilo. Isi ụmụ agbọghọ? Ichie, kambịa. Kpọrọ ya nawa. Please si mkpọrọ ya nawa. Ịnụ olu gị kpọrọ ya bịa. Ịnụ olu m ga-akpọ gị kpọrọ ya bịa. Ịnụ olu gị bịa. Kpọrọ ya nawa. Maazị Okafọ, nke o si gị kpọrọ ozi m dabakwanụ. Ọkwa isi na ịkpọrọ m bịa ebe a na ofu m na ndị onye otokwu ndị kwuo na nọ ya anọ. Agba m adịbeja iti. Ọnụ ọmụ mmụta ihe yiri m mụtakwa ihe yiri ya kekwa n'ụdịrị omume nwa na akwụkwọ. Anyị ga-eche ya nga. Anyị eche. Anyị chere ya dị ebe anyị na-aga. Ọ gacha anyị ga-eche ya nga. Isi mbudo afọ 2026. Ọ yi m ga-agwa ya ka m ga-agwa.
Kendi no. I won't do Obodo. Ndi Obodo. Prince. Okay. Ke fenge melono. Asa ni chon for mo ai. For Maka okay, maka ono no. Kafage. I'm neck. You widow? Hey, Prince widow. Bow. You never go there before? I'm not going to do it. I'm not much. Keep you now. Go on. Prince, I'm really fuel. In a fuel? Black market. Go on. Not my son. In that place. My fake. Hi. If you're not only Ariana, then I drop or number on a gate. Then I got communicate soon through my secretary. You want a phone? When you're not go on. Prince, come full level. Oh, for no Safia. Okay, go on. Okay, monkey. So I don't want to drop off for the address on home address. And the chair, there's a telephone. No. Go on, in a ball. In a ball. Prince, I'm bow. Ba. Oh, my collapse again. No. Mandi na bacha go. Hey! Mama! Where no why I get ku na bala. We no. Ko dia ko boni nke nkwa. No dey zi ayo zo. Ayi na to ka prince ga no. Ibu no bi we bia. Ineke mgbe ọpịa alụgo ụta ma ọwụ okporo igwe n'isi wee ma na ọjụga. Jụwe. Mana biko kwa. Chekwa no. Na mbụ na mma m niile na just negodo manya. Negodo park inu. Negodo ọma park ọsị. Na mma m niile ka prince na chanya wee na-ajụ mama nugodi. Biko adịm ko ya n'udi. Ma le na anya na, Eche no mo nwa. Uche gani ihe yin. Gidi yiri no mmeri amaka nwi. Ida yiri mmeri amaka wa abi. Atakwa prince ota. Oge che ni nugo no din. Mmeri amaka kwa. Mbo ya na agba ya. Pencil mark skirt. Mbu na macha manine ke na stand ka mbeke. Ngba, ayi ndo. Ngba onu wa yinu pino. Ana no nu ka bu kofi ye. Ndiala. Ife na-eme n'ụwa, ife na-eme. Ife na-eme n'ụwa, ife na-eme. Ife na-eme n'ụwa, ife na-eme. Ife na-eme n'ụwa, arụ na-emezi. Nke anyị dị iru ọnụ dịkwa na m. Biko apụgo n'unu m ya. Nonye. Imebe nsi apụta ugbu a. Na be prince. Ka esikwa ife jekwa ebe a ime. Maazị Okafọ kọwatara m ihe ọfụma. Ọ bịa sị m ka m bịa ka m soro gaa na nke prince. Na prince bata na ọ na-achọ nwaanyị ọya n'ịgbago kọndishọn mụ asị na enwere ọnụ nne na nna si ka m soro nne ya. Mana ọ bụrụ ihe ọgwụ ama ka m fụ. Ọmalịcha nwa dị ka Okafọ. Iwe kunye wee solu Maazị Okafọ wee jebe ebe prince na ọ na-achọ nwaanyị ọ ga-alụ. Ọ prince kwesịrị ịbịa be gị ya nụ ọgọ bụ na ọ chọrọ ya. Maka gịnị ga-eme mụ abụ Nkechi mgbe kwachalụkwu wee jebe ebe prince ka ọ nụba m? Maka gịnịzi? Ọ maka na o jere obodo oyibo ka ọ gịnị? Ọ ka anyị mma. Ị na-ekwu okwu, ị na-prolong the issue. Anụkọta nwa dị ọ na-anụ ajụjụ gị na-arụ. Ijebe ebe nwoke ka nwoke nụọ gị. Legodo mụ na nwanne m nwaanyị anya. Ọ na-anyị si wee set ye. Ị na-akpakwa m amụ. Anyị jebe ebe prince si na ọka prince nụ anyị. Ọ maka na ọnọdụ dizi ọ na mpa anyị anwụgo.
Mba Chioma chere imetaro ya cha. Chere na ọbụla sọ nke a. Nwe galuzi ebe a. Osi m ke school kwụsị. Nwe si na kwụsị m na elementary 6. O wee juzie m aro onende. Biko, nwe sizie na amụ m na 1979. That is 34 years. Ukwane fojo din ya. Uwe fojo din na 34 years. Mama ọbụla maazị ụka bụkwa mụ da 20 years. Mụ da 20 years. Uwe fojo din ya. Uwe fojo din ya. Ọ bụrụ ihe niile na ka afọ anabago m biko chere. Odo se na nna m ewe ozugbo. Ndo. Ka ngwa kene gị Chioma imetaro ya. Ọkụ na wọta ị ga-etukwu na be nna gị nke bụ di nke gị nwa ga-abịalụ gị ebe anwa ọ bụla ebe kwachala ukwu onye ọbụla sị gị bịa ka o jee gosi gị di iwe kwachala ukwu esolo onye anwa onye a wee gosi gị di mba Chioma calm down ihe mma bụ na di dị m mkpa onye ọbụla bịagodo mụwa ya anụ biko anabagonu bye Hey Kechi 34 years na imekwa na mụ abụ your senior sister nwa atọlụ ma ekwu biko bịa ka anyị o wee pee mpụ ụdị ebele nwa nke mana agba gị nkịtị prince anụ dị mmadụ Let's go, jog now. Jog. Are you tired? No, he's helping. Here's his phone. Jump. Go up. Hey. Go up. Mama. Mama, we're just burning calories and keeping fit. Ị na-burn kwa calories na kwa dile. Ọmọ ifu na-eri n'obodo Igbo ka ọ na-eli ebe a. Legodo afia. Ọ dile. Ị nọzikwa ya? Ana m anwụkwa. Ọ dile. Ima those girls above n'ụzọ. Okay, ndị a sara ebe a. Those two girls. Ndị na-ekwu ụmụ ide, ụmụ ya ndị nwaanyị na-aba. Ụmụ ide. Ha na-agba ụtụtụ ọbụla. Ha na-agba ọsọ. Na ama fan. Ima their father. Ide nke anyị. Onwe na mara ide. Kudu mmadụ. Ide bụ ezigbo mmadụ. Kedu onwe ka o si dị? Obinna. Mama, I just want to be friends with them. Can I job together? Just friends. Hey, if any man so we go mama. Only. Yeah, that one that tall one. Only big onechi. Hey, gabakita. That now, you see ngwa. You got last week. You got nya. Only gaba see na priest na kwa. Biko ị ga-ego kwere m boot. Abụghị mba na kakai. Jebe is part of exercise. I never and my help go to keep fit. Obinna. Mama. Hey, ihe dị mma so we go nwa. Mama nwe ihe ngwa gị na m chi. Happy ha we mako otu anyị dị iwe ko no fu ni mefa. Hey, nne goli. Mama ga chọrọ obi a bịa je ni biko nwa. Ono. Ekenekwa m. Kedu ihe ya nwa prince na ụmụ nwaanyị ndị obodo anyị na-aga akpụta nka ọ dịrọ mma akpụta nka adịrọ mma n'ohu ọdụ mmụọ mmiri ka ọ ga-alụ oke afọ akọwoni ma o sokwuru wee mee m onowu nwa nwaanyị gara ya were egbu egwu nwa gị nwaanyị ị makwa nwa Michael ka nwụrụ anwụ elele wee jọrọ ahụ Adamma ịma ya nna ị makwa achịmota aka n'ụkwụ mkpụrụ ebe na palace ya enweghị nnekwu n'ọnụ nwa ego eme ntị kwụ nwaanyị ka igwe ha ya anyị na-eje oke afọ akọwoni ihe nnọkịta bụ ele anya nụ
aha m kịta bụ ele anya anyị legide ya anya onwe ụbọchị Prince kpọrọ anyị si na enweghị onye ọ fụrụ anyị duga ya anyị alụọ ya anyị wee chie ya eze mana anyị lekata anya onweghị onye o gosiri anyị oge ruo anyị ka ya ihe ọ ka mma ya ka ị na-ehe nunu ọ kakwara ya mma ka anyị kiribe akọwone laa beghị ana bịa laba ngwara na obodo alụ laa beghị ekwuwone ka anyị lebe anya ihe ọ ga-abụ ka anyị lebe anya ebute nke mba nwaanyị nke a dị ọcha bịa oji bịa maka nna gị bụ Prince nye nnọọ ndị a ji wee ghebe ụzọ n'oge ere mekwa ihe mmadụ ga-ezu ebe a kụkọ lagwa ego nna ha n'iyi nke a mpere ebe ahụ nọnsensị aka ka ị kpọrọ ya ịmakwa onye mbụ ịmakwa ebe m si ugbu a iche ma ọ dịlị mbụ ahụ n'ụma onye si na palace ebe ya bịara akụ aka n'ụzọ ọ dịla echenjigo ọ dịla enwegwara nke ugbu a second in command in palace ọ dịla ihe ka m ga-esi wee kụọ aka onye si na be igwe mbịa m na-akụ aka na bego dịka gịnị so maka na isi na palace ebe ọ bụla ịpụta ịkụ aka kwụsị ebe a ọkwe ọkịse second in command m mme na ụlọ ibu ogo wee ibutu onwe m maka ọkwa m egbogogo biko ka anyị nọ naanị kekwe ihe nke a ka Prince na-akpọ ebe gị nwa ihe ọ na-akpọrọ ọ dịrị ike ihe mme kọrọ gara Prince na-ahụ ụmụ nwaanyị na-agbacha ọ na-ahụ ha na Prince na-akpọ gị onweghị ụjọ ịgwa Chioma ihe na-anaghị gwa Chioma bụ na ọ dịghị mma ka nwaanyị ka ọ na-esogharị nwoke dịka ijiji n'ọnụ marriage ọ dịghị mma ịmago na ụmụ nwaanyị you can't predict them o nwere ike ọ bụ na olugo n'iru Prince kwuo ihe ọzọ ịma ife ga-eme ị ga-ejefu Prince apụ m gị n'azụ ọkwe na nche gị mama ahụ gị ma chọrọ gị bịawa ebe ahụ ọkwe na n'otu isi wee gwa gị ụjọ atụla gị o ị ga-aga hụ Prince ka ị mara ihe ma o ji ahụ ị ga-aga nche gị mama ahụ gị ma chọrọ gị sọsọ wedata obido onwe ihe na-eme na-emezi ka onwe n'ime nsị gị ga-awa na ụjọ atụla gị gịnị mere onwe ihe ibe ị na-agwa na ọma ịgwakwa m n'aka ife na-eme n'ụwa ife na-eme n'ụwa ife na-eme n'ụwa ife na-eme n'ụwa ọrụ na-emezi ife na-eme n'ụwa ife na-eme uche nwa ọ dị ka isi ebe a na-ama akwamozu mee mgbọbụ okwu ebe ahụ ka m si enwe ebe m na-eje o jefu nwanne di m ya ka nọ n'obodo a anụkwa m ife menụ n'ihi asị na m abịarọ na ọ dịlị bizda palas nke ka nke m na njekwu na palas wee fịa ọ dịlị wee gbanwee chaa sị m amazi m ihe na-esere mụ na gị ka onye nwa di gị na nwa be m jeziri jenegidego m anya gị ọrụ obodo agbazuo na bịa be m na-enwe aṅụrị mbanụ adịọkwa m ona adịrọ dị m otu a chaa nne afọ m ọ dịlị nwa gị eje m na palas wee fụọ ọ dịlị wee bụrụ sọ mma wee wụchasịa nke bụ na ọ dịlị a na-aṅụzikwu kaikai ya akọba onye Chukwu fụkachara n'anya ọmụnwa onye gwadoro m nkwe na ihe ọma ka ga-emecha n'ụwa mee na ndụ m ọ dịlị nwa m bụrụ onye megidere achọgharịgide ewe chụba ya n'ụwa ọma achọgharịgide nwa nchụba ya n'ụwa ọma nwatakịrị bụ ebe ọbụla pụta na-akpọ ya onye ma na ọ ka ga-aba uru ịmụkwa na ndị a na-aṅụ mmanya akpagharị n'ụzọ na ọ bụkwa nna enwere ezigbo onye inye aka bụ na ndị mmadụ na-ata adajọgharị n'ụzọ ihe a Prince melu gosi na ọ bụrụ na ịfụ ndị a na-adajọgharị n'ụzọ
kpọrọ ofu onye ma ọ bụ anyela aka obodo a ka adịgo mma mana nke ọdịli ya bụ mbidote ka o bidotelụ ifu agharụ si wee bụrụ gị sọ mma okwu nke a ka ị ịgbakwa na onye mụtara nwa na-akpọ mkpọrọkọ ọnụ nọ n'afụfụ ọ na-enye m ọṅụ na mfọtafụ nwa m ebe a na-akwa ọ dịrị nka ọ dịrị eme nka ọ dịrị eme nka ọ dịnye m ọṅụ kwa ejere m na palas ụbọchị a negide nwa m kwụrụ ọtọ wụcha ntinye imezi akwa nwa m yi n'afọ negide kọlọ nwa m amaghị m na otu a ka ọ dị mana ya dịba kedu ka m Chineke na asị m na nwa ọ ga-achịkakwanụ nka enwenala m iwe ọkwa ịfụlụ nke a ịfụ kịta n'ụzọ ịmụkwana mgbe ịfụ gị ọ dị m ka na mepe ka m banye enwenala m iwe mesị nka ga-abịa n'ụlọ asị ka njefu nwanne di m bi na mgbada nsogbu adịrọ mma baị ka ọ dị kee nọ yakwanụ nwanne m nwaanyị ọ dịle nwanne gị nwoke bịakwala ebe a bịa sị na Prince na kpọnụ so na onye agawaghị ịhụ Prince ọ dịle nwanne m ọ dịle nwanne gị nwoke kekwanụ nke Prince ekpọnọ ya amakwa m ihe na onye eme mana ihe ma bụ na nna ụtọ bụ na m ahụ gị a ma chọrọ ya agawa ebe ahụ onye ma na owi na lọtrị nwa na-ekwu okwu ya lọtrị kwa onwe lọtrị na onye tinye ọkwa na ụmụ nwoke nke mma enu na Prince na-achọ nwaanyị ọ ya alụ ịnụ ya Ogechi hapụgodo okwu ahụ kele bụ na Prince na-achọ nwaanyị ọ ga-anụ ịmakwa na Prince ụmụ nwaanyị niile na-eso alị n'ike Prince ụwa niile o wee mesizi anyị wee bụzie na onye be anya ekweghị m na nke ahụ ọ kwa ike ime gị n'anya mba m nne biko hapụgodo okwu ahụ biko hapụ okwu ahụ Prince, I'm going to go here. That's okay. Nekedu? Adima. What can you offer? Afam Binoya. Nonide. Okay, Nonide. And mom? No, Prince, who are not doing my mom over there? And I'm with them. No, you never can tell. You know? Okay. I'll let me go. I'm going to excuse you. More. Go on, no excuse. You won't oku. Poor. No excuse, Biko. Hey, it's my own. Good on you. A friend, sheep. So, you know, when I saw you earlier today with your sister, going about jogging on the road. You were jogging with your sister today, and I'm also with your sister. Oh, I know those two people now. I'm not the labor field also. Okay. Oh, more when you up and down. Yeah, I was wearing a blue cloth. Okay. Lutagum. Give all the luck, Yeah. So when I saw you, I really liked your personality. Your height, and sort of some other endowments. And I felt like we could just be good friends. Just like I just came back. One or more in this town, so I could just have somebody I could jog with, I could hang out with, play with, chat with. What day are you working on your wine? I was on wine. You wine, more working. So more, how are you working on wine? I didn't move there. I'm from Listen, Shello. You see, I'm not harmful, okay? I'm not a player. It's not like I'm looking for an avenue to sleep with you and run away. No, come on. You should trust me. All right? You're safe with me. It's okay. Do you have a phone? You want a phone? It's okay. Maybe I'll bug you tomorrow evening. Oh? Huh? And what if you get in tomorrow evening? It's okay, no problem. I'll send out to come and pick you up. Huh? You come with one of the drivers, alright? Well, come on. Take care, man. Oh, Goldie. Village girls, man.
She doesn't have a phone. Look at her boobs, man. She said she doesn't have a boyfriend. Obinna, ke odi ommi meta. Ke odi ommi meta. Eh? Kedu ihe bụ na nwata nwaanyị akpọta ịkpọba ebe a ihe ekwu ọnwụ ikwubo okwu oyi ka a na-ekwu. Obinna, n'eburu n'oke mgbe ọ kpọtabara ụmụ nwaanyị onye ọbụla akpọta na ịjụ na ịma nnu ọ bụrụzie ofu a iji aka gị wee kpọta ebe a ka ịpụtazi gbabie okwu oyi ichere ụmụ nwaanyị ụmụ agbọghọ ebe ya na-afụgharị fọdụ afụgharị ngwa osigo ike ya n'aka eje chee ọ chesizie ka ọ gwa ihe ọ cheta ngwa chebie na ọ ga-agwa ihe ọ cheta. Why you talking like this? Can you go like this? This is a girl I just met today. I invited her over. Give it Mama, this is my life. This is my life. Yes. This is someone I'm going to spend the rest of my life with. I don't have to rush into it. Obinna Genti, oburu ihe ni na anyị na-ekwu ka na-ekwu. Obinna, nwaka ị ga-esibe ka ịkpọ nwa ka ịnụ bịa anya ka eji amọ ka cha-cha. Ine that girl and your man or chalacha. I'm not chago. You lay anya from head to toe, you man or chalacha. But that is not why I should rush her. Oh my God, I'm chilling why I'm for say girl, mama budia to him. Mama, give me some time. Let me fraternize with the girl I want to get married to. Let me get acquainted. Oh, him got rush. At the end of the day, I begin to regret why I got married to her. This is somebody that has to be my kind of person. Iye megide ife Ogbunna ya na-atọgbọ ya ọtọgbogide anọgidezi azọba mgbe esi na mose chịpụrụ m okwu n'ụzọ ka ngafe maka n'ime ọnọdụ sọba m oyibo ije obodo oyibo. Sister! Ọ dị kwa egwu. Ịnụ bife Prince na sister say no ka money ya iba. Kini kwa ni fisa? Ka nche ya eche. No ye. Ebe a ka imebisili ife niile. Ya ni kwetala ozugbo. Prince ifu no ụmụ nwaanyị na-eso ali ka ijiji n'obodo anya. Hey! Sister chikwa ma nke a mmega adịghị obi mma. Nke a dị ọmụ obi mma cha kwa o. Ima ife ga-eme ị ga na chie ka ije si ana ikwetego n'ife ogo. Yeah. Okay na no. Ebo bụ nke a ga-adịghị obi mma. Ngwa echi niile ka ngozi anyị na na-ekweta. Lekwa ya echi. Okay na no. Ma hapụ gị late tupu ụmụ nwaanyị ndị ọzọ abịa napụ gị Prince. Odile. My friend, come. Prince. Kedu ihe na-eme na backyard? Ọ na-azụ unu? Ana m ata akwụ. Ị na-ata akwụ? Ị na-ata akwụ? Akwụ ụlọ ekwe ịta akwụ ụlọ. Ịta akwụ ụlọ. Ịmaka mgbe ị lọtara arụtabeghị ya kwa mma tara ya akwụ. Obi. Get me those clothes. Give them to me. I'm not going to asụ akwa. Ị na-ache m akwa m ga-asụ. I'm not going to asụ akwa. They are for you. Yeah, I want you to change your wardrobe. At least change it to a fair. Oh, each time I say camera you use the same clothes. Hi. Prince nke. Opo, ngwa ka m ite ofu. Mmiri onye ga-agụ nọ na-eche ya. Ife na-eme n'elu ụwa. Ife na na-ekwu na-eme ma Oliver dị okwe kere ya. Looks good on you. Mama does him can da Hausa. Here I go and there Hausa all the way. What's in this? Oh, look at the pig. Okay, it's good on you. What's na kaka ya dey there? Oh, kaka. You know, I'm not gonna kaka you boy. I got go to. Jaga you the pause. Ife na-eme n'ụwa, ife na-eme. Chika. Ife na-eme n'ụwa, ife na-eme. Chika o, bekon. Ife na-eme n'ụwa, ife na-eme. Udo na chipa.
Imekwa onye prince mechara wee nọ. Obi ha. Si ngwa gị onye o mechara nọ. Ngwa m ka ebi ha. Na onye ndị be ide nọ n'onye nke ịma nọ. N'onye ide? Ehe. Onye ọzọ ka ya na prince mmanụ. Ọrụ nwa bịa paala m. Ogbo njesu na nna achọ dị. Ọgwụ nwa sị m ka anyị jebe na nke prince. Nso n'ụlọ jebe. Prince emechara onye kwara gị. Anyị ga nnukwa gị nne biko. Onwe ka nso ebie signboard ndị na-achọ dị. Ụmụnne m na ndị chọrọ dị. Emeze na abụza na Chika, Nneka na Amaka je na nke prince je nje chọrọ dị. Prince aratara ba. N'ụlọ dị mkparị na-akparị onwe anyị. Mana ọgụ asị na mụ yi skirt je na nke prince na ya mere ọnụrọ m na ụnụ yi pinọpinọ na ọnụ akọ ya anụ ngwa ka ezi isi ya kịta. Ọrụ prince kwuru ọmụ kwuru. Biko bịa mere m. I don't like it. Why did I know? Oh no, become very sorry. Happy. Oh, here, Guardia, Conan. Oh no. I'm not here, Guardia.